mgbe m na-ejesi bata mfu gị n'ihe anyị kposara ebe a be m achọrọ m ịma ịnụrụ ya nkwu achọrọ m ịma ka nje bata fu mana ke batala nke a biko ọ natasịpụ nye ya ndị anyasị ya nke ọrịa ka m si ji egbe m ọrụ n'izu ụka gara aga ka onye nwoke si nyesiara m aka maka na mgbede afọ ka ndị ụlọ ọrụ ahụ zitere m ozi na fonu m wee sị na enyego m ọrụ a ọ kwụsịkwa mana ihe a bụ ezigbo akụkọ m ezigbo akụkọ na-ebe ezi ezigbo akụkọ na-ebe ezi bụ ebe ibe niile na-apụ n'iro ịbụrụ onye n'anya kemgbe ọ na-eti m ka o tigbuo na-akpọ m ihe nwere ife ọ na-ekwu ekwu n'ọnụ ihe ọ na-akpọbe m ọ fọziri pụọ m akwụna si na ọhịa nwoke ahụ na-etina wee nye m ọrụ a denumọwụ nke ịrụzi akwụna ihe ọ bụ na achọrọ m ọrụ ka m rụọ ọrụ mana biko ịgwakwara ya agwa wee jebe ịchọ ọrụ n'eziokwu eziokwu mesị agwarọkwa m ya ezi agwara m ya ejiri agwakwana m ya masị m ka m nweta ọrụ a tupu ngwa ya and ka ọ bụrụkwana ihe ga-eme ya ka ọtụtụ nwee ntute n'obi ya na ana m agba mbọ dịka agwana ya ịma na ụfọdụ ụmụ nwoke anaghị achọsị ụdị akụkọ mana ọ bụrụ na ya ka o eji kọtọsị anaghị ọna chụpụ gị na ụmụ gị n'abalị ka unu jebezikwa n'ebe mana ihe jisikwara ka nga ọrụ abụ ka onwe n'ife na-eme ka m na-enye aka iji anya gị ihe na-eme n'izu ndị a n'obodo a nọ n'ime na ihe siri ike na kọntrị a na-aga na recession nsị ebe ahụ ihe ọ na-eweta n'ụlọ adịghị zuru m na ụmụazị na ya nwa ka m wetakwuo na-etinyekwunu onye ọjọọ nọ ọ maka mana gịnị ya akpadokwara ọfụma gịnị ya akpakwara akpa na ihe a bụ ka inyere ya aka ọ kwadokwara gị ma ịrụ ọrụ ezi n'otu ịmazi onye ọ bụ mmadụ m esika di m si n'ụlọdụ nwaanyị bụ na-ekwu ọkụ na nwaanyị enwere ọnụ na nwaanyị ama nje ọlụ ọ ya ka m mere m ji isi na asị na mma asị ya n'onye ụgha na nke a na mma alụ ọlụ a ke ka mere sinozi na mgbe ọrara agbaghara asịrị ụmụ nwaanyị na ya dị ebe anyị bi mma asị ji ka m ga lụọ ọlụ o wee jụ ka o tigbusia m nne m ọkwa na ofu ụbọchị mụ na gị ị ma na di m achọrọ m ka m lụọ ọrụ nke dị m ka dị njọ na di m ji kpọpụta ụmụ m nwaanyị na-abụ nọ n'ụlọ akwụkwọ si na ọ zụchago na ọma nzụzi ha na gịnị meziri na di m si na ọzụzụ ụmụ nwaanyị bụ ife efu nọ imefu ego maka na nne hapụgodo okwu kedu agba di gị si dị gị afụrụ ihe ndị na-eme n'ụbọchị ndị a na onye ọbụla zụrụ ofu nwaanyị dịka onye zụrụ ọhụ obodo niile ụwa dị iche iche ka ọ na-ekpe ụdị agwa na-enewezienụ m onye jelu akwụkwọ na mahadum bụzi onye nọzi n'ụlọ ọrụ m bụzi ịfụ ụmụaka zụ ụmụazị ọ gwụcha adị m ekpesakwa o kekwana ihe m ga-eme maka na ụkọchukwu m gwara m sị m na di anyị
bụ ekwucha agwụ ọ na-asịkwa agbaka m arụ ọ bụgokwa ihe m alụ m arụ maka na ya bụ ihe enyekela m aka o melụ mụ nnọdụ nso ebe ụmụ m nwee ike malụ ụmụ m amalụ m mụ na ha nọdụ nso nwee ike inete ha anya kịta nụ na ha pelụ nụ mpenụ nwee ike inetefe anya ọ bụ otu a ka anyị ga-anọdụzi ndị nwere ife anyị na-alụ na-akpọkpọgharị na-agbasịrị ya nne ọ bụrụ nne maka na enyemaka dị n'ụzọ enyemaka na-abịa nne gwa m okwu n'eze ka ị gwara m nke bụ okwu nụ ya bụ enyemaka ka a na-akpọ bill o si na National Assembly abịa ọ dịgoli ya adịlị ọ dị adị ebe nke na-aza bill maka na ihe mmadụ bụ nepa bill na wata bill nke ịrụba ndị nwaanyị ihe akọ nyawụ bill ka a na-akpọ Gender and Equal Opportunities Bill. Nke a gbara ọfụ nne ka ọrụ m ka o siri dị ya bụ Gender and Equal Opportunities Bill ga-echekwaba anyị mana onwe anyị bụ ụmụ nwaanyị ndị di ha na-emegbu ndị di ha na-eti ihe dịka gị nwa na-akọtọchalụ gị na ụmụ gị ọ ga-echekwaba anyị nwa ma ụmụ ikorobịa anyị o ma ụmụ agbọghọbịa anyị nwa bụ ụmụ nwaanyị na ndị nwoke anyị ka anyị nwa na onwe anyị wee nwee ike wee nweta ọnọdụ ruru anyị ma n'ụlọ ọrụ ma n'ụlọ akwụkwọ ma n'ụlọ ahụike ma nke ma na-akpọ inheritance inweta ihe lulu gị so ma ị mụrụ nwoke o ma ị mụrụ nwaanyị ihe lulu nwoke ga-erute nwaanyị aka nne ya bụ ife ndị anụnwa na-eme karịrị akarị ọ bụrụ ihe mma agụbalụ gị ọ ka nkụ ya bụ emekọrịta anya bụ ihe emekọrịta anya bụ ihe na biil anụnwa gafee nne di gị ihe ọkụ tọsịrị gị ọ ga-analụ n'ụgwọ ọnwa ya nụ ka etikwe na-eji ka ọfụ ka ọ na-adị mana ihe nna ya ọzọ ebo ka ndị members National Assembly ka fati ihe a n'ọrụ na-egbu oge maka na asị eme ngwa ngwa emeghara ọdachi ka ha tie ihe n'ọrụ biko ọ ya adịkwanụ mma and ọ dịbago adịba maka na nke anụnwa nke ọ n'onwe gị nụrụ ya nke gbanyere gị ntị ị ga-eso wee busawanye bụ ozi kedu ka mmasị nye aka buso ozi ọma enwere ife ndị ị ga-enye m ka m were buso ozi ọma ị ga-eje n'ụlọ ụka mana ọgbakọ ụmụ nwaanyị wee zisawanye bụ ozi mee ka olu anyị nwa na onwe anyị bụ ụmụ nwaanyị ọ kacha ndị a na-akpagbu ka ọ banye anyị ntị mana ndị di anyị ga-akwadokwa ọ ga-ekwe Chika ama nkwe obekwu ndị ọzọ Chika ama nkwe ama onye ọ bụ osika nne m emechaa o nwere akwụkwọ m ga-enye gị a na-akpọ advocacy document ya bụ akwụkwọ ga-enye aka wee gbasa anya bụ ozi ma n'ụlọ ụka o ma n'ọgbakọ ụmụ nwaanyị ọ ga-enye aka gbasa ozi ya emerozi nsogbu nne emerozi nsogbu mmemme ka mfụ di gị bata mma kawa arụ ka mfụ ya ka mụ na ya kpaa maka ihe a mgbe ọ ga-eji wee bata iwu ya ga-adachụnata gị nwanne taba the money na ọpasa ya enwere dị ife bịa anyị anụghị ihe ikwu mana ọ dịrọ mma etisi eti nwunye gị ihe ọ dịrọ mma etisi tu nwunye gị ihe tie ya ihe tụpụrụ ihe n'ezi wete ụmụazị ọgbọ Chika ebee ka ị chọọ ka ha gaba n'abalị a enwere ọtụtụ ụzọ ike esi wee hazie ihe a ọ bụrụ ịtụpụrụ ha ihe n'iro mana ga-akwụrụ na nka mba chekwuo aghọtara m ọnụ ifu nna ka ọ na-agba m tịtịtị na ntị ya gwaba gị
Kedu nke bụ na aghọtara ozi ife abụrụ ife anyị ncha kpa wee kwekọrịta Ọ ihe anyị kpa mana onwego mbọsị ịnọ na iti nwunye anyị ihe tụpụsị arụ ụmụazị ihe n'ezi ngo mbọsị ịnọrọ ya akwụkwọ nke n'azụ nwekwa mgbe m ji kwụnye gị ihe ya eme ugbu a ṅụọ ihe a ka ị naba ka ị kpọgbu ụmụazị n'ụlọ oyi na-atụ ịchọkọ oyibo ụmụazị arụ Chika, o nwere ihe nna anụ gbasara bill nọ na National Assembly. Ha kpọrọ ya Gender and Equal Opportunities Bill. Na ọ bụrụ na ọ nwa banye n'iwu obodo anyị a ifuru omume imeso nwunye gị na nwa gị o nwere ike iduba gị nga. Ọ jee nga chekwuru mụnwa bụ Chika eje nga na ntị nwunye m ife ma ọ tụpụrụ ya ngwongwo n'ezi ije nga akwado m bil a ọ dịkwa mma achọkwa nke etu anyị si anọ na-erikọ na-aṅụkọ ọ dịkwanụ mma ije nga ọma dịkwanụ mma achọrọkwanụ m ije nga ebe ọ na-akazi mma gbọm na anyị na-ewenye aka enu ije tie ọkpọ mbọ n'ihe a ka ije kpọbọ maazị afọ atachigo mma aṅụ ozi mma ata nwụrụ ozi Ndewo. Nwaanyị ọma ka eke ime Anyị na-eme ọfụma. daalụ Biko, o nwekwara ihe nchọkwa nka mụ na gị kpaa. efe ị chọrọ ka anyị kpaa Biko, ngwa nnekwu biko ewekwana iwe o na ana m etinye anya n'ihe na-agbasara m maka na anyị fụkwa n'ihe mere na mgbede nye maka m ji wee yọọ gị biko ka mmalụ ma onwe ka ị ga-esi wee tinyekwa n'ọnụ n'ihe anụnwa merenụ maka na nwunye gị akọchagoro m ife niile ọ dịnị ka na-emenụ ọ kịta ka m fụrụ onye so mkpụrụ okwu m na-aghọta ka o si adị m n'obi maka na-egwu ife ọ dị ka gasị na na-ekobe aka na mbụ nwoke na mbụ nwoke isi nwaanyị emene o buru jebe mana ihe na-ekwukwa n'ụwa biko ụmụaka anụma nabata kena ha were ha ka ụmụ gị maka na ọ nwekwenu ndị na-ayọ ọnụ ka ha nweke n'ofu mana n'enụnụ gị anyanụ ka Chukwu nyere gị ịtọ ọ bụghị nnọọ mkpụrụ ịtọ n'ọmalịcha ụmụazị ịtọ ka Chukwu were nye gị ka ihe bụ na ịma nete ha anya kpochie tefe azụ nabata ha wee ha ka ụmụ gị adịgokwana m efe ekwu n'eziokwu enwekwara ndị ọyị mmụ na fanụ mana ka fa si kwuo okwu nya bụ ife metụsịa m n'obi wee ma na m emetere ya mana nke kasị ewute m kịta bụ na m amarọ ebe ọ ga-abụ nje mfu nwunye ma ọfụ ụmụaka m amarọ m esogbu na onwe gị
maka na mgbe ahụ ị chụpụrụ ha iro akpọrọ ha na be m, nwunye gị na ụmụ gị nọ na be m. Nwunye m na ụmụazị m afa na be gị. Nne, daalụ rie nne o. Daalụ. Ịhụkwa na ezigbo nwanyị. Ụbọchị nnukwu fa na m abatago o. Ka anyị chabazie n'ụlọ o. Ka anyị jee di ya o. Cheka. Ndewo. Anyị nọkwa n'oge ka ndị be mere. Biko, amụrụ m na ihe nwa oge ụmụ ife aka amasị m ka anyị kpaa. Ọ dị maka ndebe ife anụ na anụmadị. Nsogbu adịrọ. Evita marokonu ka m na-esikwu nya bụ ife. Mana ọ dị ka Igbo kwuru na ofu onye anara amasị ife niile. Mana ọ ga-amasị m ka m yọọ gị biko aghọtafekwana mma iwe wee gị n'ife m chọrọ ikwu nụ. Ọrụ mgbe i kwere nọ n'ife ị ga-ekwu ma ọ ga-ewe m iwe ma m aghọtafie. Anụ n'okwu afọ ọsịsị ya. Akwa n'ife gbasara ụmụaka gị. Ezinụlọ gị. Ka ife gbasara ezinụlọ m etu ọ. Vite enego m anya wee fụ na ụmụazị gị anọrọzikwa n'ụlọ akwụkwọ. Mana ka m si wee nemi anya m wee fụ na gị nwa ji aka gị wee dupụta va ncha maka na fa bụ nwaanyị. Ọ bụrụ mgbe nna aka m aja gị ike na ife imele eri ka na ime ka nwoke. Mana kịta ọ dụrọzi n'ọgụ. Mana ihe nchọ ka ịghọta bụ na ọzụzụ ọbụla azụlụ nwaanyị o nwere nke na-ana efu ma chaa. Ekwusigo. Akwa nna ọbụgo. Ọ dị mma. Chelu do biko ọ ka fọlụ. N'ife nsikwana ka anyị yọọ gị bụ ka anyị nwee mgbanwe obi. Ka idu agakwafa ka fa banye ụlọ akwụkwọ. Chika, gee ntị. Ọ bụ na ọ bụrụ maka ofu ife. Ofu mkpụrụ ife ọ bụ na ọ bụrụ maka ya. Mkparịsịa gị. Eme akwụkwọ iji wesi ebe a wepụ. Agwa gị ka ị baa n'ede ezinụlọ nke gị anya wepụ anya gị n'ife dị n'ezinụlọ ndị ọzọ. Ka ka esi wepụta isoro ndị ọzọ na-ekwu ike ikpolu ime ajụ ka ife mee. Biko iwe ga-adị n'ọkụ. Aka m ajụkwanụ mana nna m gbayalụ. Ike ajụ onye ma iwe ji ewe m kịta. Maka na ịta ka ndị ọzọ si na-aga na-ekwu chọchọchọchọchọchọ che na mmadụ anụ ife na-eme. Mana ama ajụ ajụ. Biko nnagide m. O nyere ọkwanụ m obi ọṅụ na iwe na-ewe ya. Mana ọ ga-amasị m ma ọ bụrụ na iwedata obi anị kọọlụ m ma o sikwa gị n'obi wee pụta. Maka na a sị na ọ bụrụ na ife jide nwoke ọ ya kwupụtegodi ọ bụgodi na ya bụ ife na-egboro m ya bụ mkpa. Ọ bụla ọkala ya bụ ife na-anyịdo nwoke n'obi. Biko. Ọ dị mma. Ebe ọ bụ na-eju. Aga m akọwalị. Daalụ rie nne. Ịlụta nwa m nwaanyị nke mbụ ka a na-akpọ Kosisochukwu. Nke ya na nwanne gị nwaanyị nọ n'ugwu Awụsa na Kano. Gbam. Ọ bụrụ ọmụnwa jee kpọpụta ya n'ụlọ akwụkwọ. Anọkọtara m jee sinye agụzi na kpọpụta ya n'ụlọ akwụkwọ. Ọ maka ife meenụ melụ o ji wepụtawa.
chekwara ka njọ gịnị ka o melụ? Ọ bụrụ ife o mee. O nwere ife o mee. No, ife fanwa merie. Ngwa cheluzie ka njọ. Gịnị ka family ya? Nwoke dakporo ya. Ndakpo? Nwoke dakporo ya. Mgbe nwunye m ji wee chọpụta na ọ dịghị ime wee kpọrọ ya jee n'ụlọ akwụkwọ a, onye nkụzi bunye atụbara ya ime wee gọọ aka ya na ọkpịa o mekọtakwa mara onye nwa bụ na onwe ike ọ bụrụ ụmụaka ibie ndị nwoke bụ ndị tụbara ya ime. Ọ bụrọdụ nke a bụ nke bụ nsogbu, ndị ụlọ akwụkwọ fa wee kwụnyere onye nkụzi fasisi duru nwa naba ka o wee bụ na ụlọ akwụkwọ fa bụ ekwe etu esi wekwu ka o si wee dị na fa nwere ugwu. Mgbe na-esi n'anya wee sị ka mkpọrọkwazịa ndị nwaanyị ndị nke ọzọ n'ebe a ka papụtaba emerapụ nke a na-ekwukwuwekwa ọzọ. Onye bụ ife mee. Mana chekwala ka njụọ, mgbe ife a melụ ngwe ka isi wee jegwa ndị uwe ojii? Ịmago na ụmụ nwaanyị mgbe m gwa nwunye m ka anyị jee kpesa n'ife a n'aka ndị uwe ojii, ọ sị na ya chọrọ ka ife dị n'ụlọ pụta mbala. Anyị wee na-esizi ya sị ka anyị kpọrọ ya kpọfee ya ugwu Awụsa ka ọ nọ na nke nwanne m nwaanyị na Kano wee mụzia nwa. Ife a ka m jeta. Ekwe! Mba! Mmekwerọ. Ife onye bụ onye nkụzi? Ọ ya ata ahụhụ ife ahụ. Ọ ya ata ahụhụ ya. Anyị ekpetazikwa nne ya ife. Ife a na-ekwu agbagokwa n'arọ gafee. Ọkwa sị na alụ gbaa arọ. Ọ bụla omenala. Ọ gbago arọ gafee. Ọzọ dị ka ya bụ na ọrọ ọ na-ekwu na onye nkụzi etụbara ya. Onye nkụzi a na-ekwu na ọ bụrụ ya. Ka a na-aṅụrị na-ejidego onye ori. Onye ori ọ na-ekwetago na onye azụ. Anyị ama ekpetazi ya ife. Vita ka njụọ gị. Ị tara akwụkwọ ka eze gị dị? Gịnị bụ na ya na-ekpeta ya ife? Chee ka m gwa gị. Enwe ka a ya esi mie. Enwelu nnyocha ndị oyibo na-enyocha a na-akpọ DNA. DNA. Nke a bụ ka ọ ga-abụ ị ga-eji wee nyocha enene nwa nene nne amala onye bụ nna. Ya na anyị nwere ike iwe DNA a wee jide agụ nkwa mere ife a. Ị na-akọzi ka onye? Ma na chi ejinara ya n'ofu a. Bekee bụ agbara. Chi ata bụ ntu. Rapụ na taba nọ na ya bụ ife na ọnkwe n'ife mara na amụrụ ka emere. Maazị Onyeka Mkpama. No. Abụ m ọkaikpe Onyema. Enwetara akwụkwọ eji bogo ebubo n'ụlọ ọrụ anyị ka esi n'aka Maazị Vitalis Nwachukwu n'ebe gbasara ndakpo adakporo onwe enyi ya aka ejidego gị na ndakpo emere ofu nwa ada ka o si sọ Chukwu Nwachukwu n'ọnwa Mee n'arọ gara aga. Ọsọ gị ịghọta ọnụ
ife kwuru ebe a ka a ga-eji kpe gị ikpe n'ụlọ ikpe ịnụgo mba ọma mme unu ama akpụ m nụ emere m ya onye isi mana m emere ya aka m dị ọcha eji m ekwusighị okwu a n'okwu agago nye m ịbụ kaba na-ebo m biko nwere akwụkwọ ikike iji echelenu nwere akwụkwọ ikikere iji gosiri na isi na nke ndị uwe ojii wee bịa mba onye isi odogo gị anya onye isi fama akpụ m kpoli ya Solube jere isi mmesu m amatu egwu ya jụọ m amatu egwu maka gịnị gwa nwa ya batara m ụlọ Bro Vitalis ka nkọkwala unu ọ bụ ụmụ isii ka m ji ọkwa ngasị osi mbịa ka m na ya nọkọ n'ọchọ ka m kwuo ụmụ nọọsụ ya ka mụ na bebe ka ezinụlọ ha gbanye kwuo ka gịnị mezie ọ ga-agwa m nne mma m na be m bịa akwụsịrị m ụgwọ isi nwaanyị a o nwere gị anya na gị na nwunye gị ikike ị nwere ka o nwere ka unu mara ụmụ unu ga-amụ wee malụkwa ka unu ga-esi nyefe efe ka ha tọọ onwe fa ọfụma ka arụ wee sie efe ike bịa nwoke m mene mana ikwube n'iru nwunye m ọzọ na anyị na-ekwu o nwere ihe ga-agwa m ụmụrere mma m ka enyi ya ka ọ bịa na-agụrụ m sịrị na be m nwoke m ọkwa ahụ esi ọnwụ na ọbịa dakpọ m jide m sị m bịaba n'ọchọ ka m tụrụ m nkwata nwa ọzọ ụmụ isi anyị ji eke nsogbu na nna ebido ga-ebido ka m gwa gị ị ma na nwoke ịdakpo nwunye ya n'ike na ọ bụrụ ezigbo ife maka na onwe ka o si jee na nke ndị uwe ojii wee sapa ọnụ kwuo nwoke ije nga ị na-asị ahụ eziokwu ka gị na-emezie kedụ ka o si akọwa na nsiri anya m ife ọ bụrụ ndakpo kedụ ka o si akọwa ya mana na-ekwurịrị n'ọfụ nwaanyị iwu jikwere gị na ihe ọbụla nwunye di gị gwara gị ị daala ya n'ọdịghị na-ajụkwa ka ma achọkwa mme ọkwa na-ara adịrakwana m mgbe ahụ anụ ka akwa na-arụkwu n'okwu ya n'ofu ugbe n'ọnwa ka nwaanyị na-atụ ime amụ nwa na ọhụrụ mgbe niile akọ nwoke m ka ị na-akọ ibe na nwayọ ibe ka ọ ka a na-ekwu ọnwa ị ma na nwoke iti nwaanyị ife ọ bụrụ ya bụ na ọ bụ nwoke iti gidigidi na-aza na ọ gị bụ nwoke ịmagbuo nwunye gị ọ bụrụ ya bụ ebe ọ ka mma maka onwe ka o si wee kpụrụ gị jụọ na nke ndị ọka iwu a ga-ama gị ikpe maka iti nwaanyị ife bụ ezigbo alụ nwoke na-akọlụ ekwe na onye kedu ụbọchị ole na ole ịtụfụtara nwunye gị n'ilo ya na ụmụ chịfụtara akwa na-aṅasị ị na-abịa imepere m ọnụ sị m na nwunye onye na-eti nwunye ibe nwoke m n'oiwe ikwuru na onye ibe ka m gwakwana gị mgbe ahụ bụ nyaa ọ gafere ugwo maka na anya asagwo m ka m gwa gị nke bụ eziokwu na anyị nwa bụ ụmụ nwoke ga-ejikọ aka ka anyị gbasara ọra niile nke bụ eziokwu ihe ụmụ nwaanyị bụ wee dịala anyị bụ ụmụ nwoke ka anyị kwado fa na ọ bụrụ ntigbu ibe wetuo biko rafu ka nche nwaanyị a ka nche ka ya lebata nwunye ebe
Ifugoro iji anyị pụ kemgbe ụtụtụ mgbe anyị ji abata ịma na ife bara na nke ndị uwe ojii etu a ka a ga-emegide mana Chukwu mee ife ọ gara ọfụma aka akpalugo onye bụ nwoke o gosiri na o tekata aka o ji wee dị njọ ọ dị mma ọzi eme ka ekenere Chika ọkpọna ya mere na anyị ma na ife a ga-aga aga Ọga Chika daalụ rinne na asịkwanụ na onye nwe mmadụ ka onye nwe ego Chukwu m ga-agọzili m gị nne rapụka n'anya bụ nkene ọ bụrụ na ekene nwere onye ọ dị alụ n'ọmụnwa maka na ebe nọ wee na-egoli ka a ga-asị na ọmụ karịsị na ọgị nwere ihe kputue m anyị maka ọ kara ịbụ na ọ bụrụ na ndị gọọmenti jisi ike ka anyị si na-agba mbọ ya ka e nwee ikike nwoke na nwaanyị ka ọ kwụlụ chim akwanụ mba onye izi anyị akpala aka mana gị zọlụ m gị maka m ga-ekene agwa gị na anyị ga-enweta ikpe nkwụmọtọ agwa gị agwa gee ntị ị maara anụ ọfịa na-akụzi nkụzi ka jide nwaanyị mebie unu ikpe atụghị ya nga arọ 5 na-akwụrụ ife ọbụla Chukwekene dịrị gị ọzọ dị ka unu ikpe gwakwa unu akwụkwọ ebe ọ na-akụzi si chụọ ya n'ọrụ ife ọ chọrọ ka ọ fụrụ ya ife ọ chọrọ ka ọ fụ si chụọ ya n'ọrụ ọzọ dị ka ibie bụ na ụlọ akwụkwọ a emegharịsịgo ife afa na-eme n'ebe ọ bụ na nwata nwaanyị dị ime n'ụlọ akwụkwọ achụọ ya ama ajụ ma adakporo ya adakpo ma ọmụma wee mee achụọ ya fe emegharịgo fada emezi fe ezikwugo ozi jelu nwaanyị n'ugwu Awụsa na fada emezi etu a ya na taba ka ọ bịa bidokwa akwụkwọ ekele dị Chineke ya na bill a edebe fo Gender and Equal Opportunities Bill. Bill a na-akatọ nkatọ a na-akatọ ụmụaka nwata nwaanyị dịzi ime n'ụlọ akwụkwọ ama ajụ achụọ ya na-ekwe na ọka mma na a na-ebido n'oge na-akụziri ụmụaka na-eto eto tụmadụ ndị nọ n'ụlọ akwụkwọ nke etiti ka fama aka arụ mmadụ si wee dị ka e wee nwee ike gbanarị anọkọta nwatakịrị ka pempe adị ime ọbọdụ sọsịa bụrụ nọsịa ka obe Chika unne n'anya ya na kọmishọna arụ ike ya na kọmishọna agụmakwụkwọ dị n'aka fa na-akpa na ndị ọzọ na-emebi iwu ka etinyekwuo ya n'ife a na-akụziri ụmụaka n'ụlọ akwụkwọ maka ịmata etu arụ mmadụ si arụ ọrụ ife anyị ji gbarakwana ya bụ mba abụrụ na ihe ọzọ kama na ọ ka akụzielu ụmụaka na-eto eto ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị maka ime mbelede ime mkpuke ka atụtana ya ọbọdụ na ya ka obe ọbụrụ so na ya ka obe kọmishọna na-afụ maka ahụike etigo iwu na site n'izu ụka na-abịa abịa ụlọ ọgwụ ndị obere ebe a ndị mmadụ na-eje anara ahụike na ọgwụ fa ga na-akụziri ụmụ nwaanyị na ndị na-eto eto ndị ọbụla bịa ka akọwa ife gbasara etu arụ mmadụ si alụ ọrụ a ga-akụzi ife anyị oge anyị kwesịrị ka anyị na-enebanye anya na ụmụ nwaanyị na ndị na-eto eto ka fa wee ghara eme n'ife ya afa mee ojide ọganiru fa ndụ fa ndị n'iru tipịa efugo ya na abụ na emebi etu a efu ime mkpuke ime elulu elu atụrụ a ọ ga-abụzi ife a na-ekwu na ife na-eme mgbe ochie efugo ya onye unu ga na-ekene Chika onye ọ bụzi ọkaikpe nke anyị ife ji gbawakwana ya bụ mbọ ife anyị ji gbawakwana ya bụ mbọ abụrụ nọ ife ọzọ nọ ka anyị sịrọ ka ụmụaka anyị ụmụazị ka farapụzie onwe fa maka na ejebeghị ije ya bụ bil na ife anyị na-ekwu bụ na onye chọgodi iri chi ime nri kpụ okechi onwe jidesi onwe ike ka ọ ga-abịa etie ka ọ na-abana
nya bụ abammbọ mbala ọ bụrụkwa nnọọ n'ike aka m mana ọ maka nya bụ bil nọzi n'ana n'iru ọlụ ndị omebe iwu ndị obodo anyị ma ndị nke nọ n'isi o ma nke ndị nọ n'etiti ka m gwakwa anyị nke bụ eziokwu ọ bụrụ na agbagide nya bụ mbọ wee mee nya bụ ife o wee bulu iwu ifụlụ ụmụ mpụ na aghụghọ na ịtụ ime na-ejide ụmụaka anyị ndị obele fancha ga-abụ ife ga-adanyụ ka ọkụ ọ ga-adanyụ akwa ya bụ mbụ anyị na-agba ka ọ dịla anyị mma Ndị nọzi ebe a na-eche ka a ga-asị na o nwere ife menụ. Kedu ihe? Anyị nọ n'ebe onye ọbụla na-enwe aṅụrị nke anyị ịtakpuchi nọdụ nnọọ onye na-eri uju ka ọlụ m gị na-esogbu ọ bụrụ na nwanne m nke sọrọ m nọ ndụ votu ibe shi na-eme ite ụbụ aka dị m mma tie ihe ha ọbịa nye ubu tie ibe tife ebe ime ubu ọnwa na-eshi dimkpa mmadụ na-ekwu nwe tihunye ibe tife ebe ime dịka ọdụmma ọ gịnị na ọ na-aka nwata nwoke nna ji ogbochika dịka okwu n'aka ara m ọ na-enwa bụ nwa ọkwa ive o tere n'ebe m ive ọ mụtara n'aka ga ochitigwara m nwanne m sogbu agụ ta mkpụrụ obi ezu ike na ndụ ka mkpụrụ obi ezuru ike na ndokwa ife ga-eme bụ na ọ bụrụ na emesịa iji nnọọ nwayọọ ị bịa ịkọlụ m ka anya dị ife si wee mee ọ bụrụgodi na o tegwa aka o ji wee mee nya bụ ikpe nkwụmọtọ ekpe nya ị ka ya enweta ya ngwa gbachapụ nnọọ iru Chineke gọzie Amen. Gbaa ume. Ọ bụ n'ishe nke ndị mmadụ aka. Chineke gị gọzie nnọọ papa. Amen. Jishi ike. Ngwa bịa gbachapụ nnọọ. Gbachapụ iru, compassion. Gbachapụ iru ka anyị dịkwa n'iru. Anyị keke Chineke na advocate.